Good morning, good morning, good morning, good morning, good morning. Welcoming you back. Let me position this very well. Good morning, my people. Good morning, good morning, good morning. This is Sticker House of Destiny. I'm welcoming you back again to my platform. Our today's topic is peace and unity among us. So I want you guys to add in, come on in, let's do this. Let me bring Ajofia. Ajofia has the background today. Facebook, I don't have any right or any copyright to any background music. Permit me Facebook to entertain my fans. Permit me Facebook. Permit me Facebook, permit me Facebook, permit me. Hey! Ajofia no kwa na lando, Ajofia no na background. Oya bora chakwa noza. Facebook permit me, Facebook. I don't have any copyright to this music. Facebook permit me, don't shut down my music. Hey, nobody should be calling me now. Nobody should be calling me now. My ancestors have taken over. Nobody should be calling me now, please. Nobody has the right to call me right now. Do not call me. If I know maybe if I'm more, on na Facebook, please. All I wanna hold you have for excuse me. 1 minute, please. One minute, I'm gonna check it. I'm on live. You guys are welcome to my platform. This is Sticker House of Destiny. This is where we teach about our culture and traditions. Like I always tell you guys that our culture and tradition will never die. I'm bringing in Ajofia to teach us and let us know what we are going to have today. Our topic today is peace and unity among us. Facebook permit me to entertain my friends and to teach them about today's topic. This is Sticker House of Destiny. Come in, let's talk. I'm gonna drop my I don't want anybody to call on the phone though.
Facebook permit me. Facebook permit me. I hope you guys can listen to Ajofia. What Ajofia is saying. Hey, permit me Facebook. My ancestors are welcoming you here on this platform right now. Peace, peace, peace and unity. Come on in, come on in. I welcome you all. You guys can hear what Ajofia is saying. Woo. Thank you, Ajofia. Thank you, thank you, thank you, thank you. Ajofia, thank you. Open Ajofia near you. I will get the Ajofia, cherry. Ajofia, hold on. Hold on. Come on in. You're welcome to this platform. This is Sticker House of Destiny. I welcome you again for us to discuss about peace and unity. That's the topic today. It's also your sister Njide. Ekenekwa m ndị Igbo. Afọ ndụ ka nna agọ n'isi ụmụ Igbo niile. Ka nkụpụrụ ụlọ mgbịrịmgba. Ndị Igbo bụ ndị eji aga. Ụmụ Igbo dị mma. Ụmụ Igbo bụ ndị obi ọma. Ụmụ Igbo bụ ndị na-akwụnata onwe ha n'anya ebe ọbụla fa nọ. I'm talking about the Igbo people, Biafrans, all over the world. Wherever you are coming in, this is the platform for you. Our ancestors are going to talk to you guys today. You're welcome. Okay, if I do a better, I'm gonna assume you. Now, so one over English.
Makana obura Sunday Igbo na-ege. So I'm saying that I'll be speaking in Igbo and also speaking in little English. To the ancestors si wee fia na ife niile agago digital, you know what I mean. All over diaspora, you're welcome. This is Sticker House of Destiny. I've already ushered you in with Ajofia. Ajofia was speaking to us. Ajofia is one of our ancestors, as you can see. So you're welcome. Our topic today is actually peace and unity among the Biafrans. Mgbe ochie ka anyị si ebi, ife ancestors anyị chọrọ ka anyị na-eme ka anyị biri n'udo. Udo bụ ife na-ekwu okwu ya n'ụbọchị nke taa, ijikọta ịdị n'otu na ịfụnanya na mmadụ ibi ya ịdị n'otu na imekọta ife ọnụ o wee na-aga nke ọma. Ife na-ekwu. So ihe anyị bịa tata ịkọwa ga-abụ maka peace and unity among us, ụmụ Biafra. Ebe ọbụla ụnụ anọ, ife na-ekwu okwu ya bụ onye ọbụla ga-anụ ọnụ m on this platform. Ife ị ga na-anụ bụ otu o si dị mma mmadụ na mmadụ ibi ya ịdị n'otu, na mmadụ na mmadụ ibi ya ịfụkọnịta onwe fa n'anya ife wee na-aga nke ọma. So I'm taking on this platform representing the words and the thoughts of my ancestors, They have to speak through us. They know what is best for us. And the teaching today is whatever they want me to say. That's what I would say. In other words, I have to preach according to what comes up. That's what I'm doing on this platform. Everybody has their own intuition. Everybody has their own call. Everybody has their own kind of, things they are doing. But on this platform right now, we are going to talk about peace and unity. That is why I am here. And before we do that, like I always say, we have to pray and we have to usher in our ancestors to speak through me. I'm just a medium, you know what I mean? Abụ m ifefa ji ozi, all tools, ọbụrụ m nwa na-ekwu, ife mbụ bụ ife eji eje ozi, ghọtago? So ka anyị ghara anara na otito dị arụ okike kere ụwa. Maka na onye nwa bụ ife niile, bụrụ isi ife niile. So times wee kpọbata Ajọfịa. Ka m kpọbatakwa onye obere bifo anyị wee gọọ ji wee kene fa. Wee sifa ngwanụ ha bịa were ọnọdụ anyị wee kwubesi ife anyị bụ ikwu. Ekenekwa m ọnụ. Our ancestors are speaking. Man. Asino harakata kauna gaji Oju wa enwe nyoma o Onyamu mara dile na mulia Nyana nduto ya mwane Anu vewu dene kauna zaku Mana jara wankenu Uzo aja ibu dene no bukonto Idambavi nagasiaru Oganiru aroma ka onye nkolo bobi Onye garabada onye ruabo Esueru ememe anụnarụ emechukwa
oji ọnụ egbu ọjị saa abacha na-ekwu ọgafe n'ọdụ nwoke ọ bụrụ dike aka gị ife ọkara onye ime ngwa pụta ọkụkọ mkpụrụ akwụ onye ya si n'ogwu maka na oji ebe ama n'ife afụ n'ọcha ojiri ọnụ lechaa Facebook, permit me. I have no copyright of any music. Permit me, Facebook. Permit me, Facebook. Don't tamper with my music, please. Facebook, don't even start to mess up my thing, please. I told you already I have no copyright of any background music. Facebook, I don't like, any music. I have no copyright of any music, okay? I just come to represent and promote our culture and tradition. That's all I'm doing. That's all I'm doing, okay? Okay, thank you. Can I go for the ever? And the boss got go first. Okay, I be quite more. I can give you to you. I can give you to you where may I be? Okay, before anything, we have to thank God. We have to bring them in to do the work. We are not the one to do this work. They are the one to do it. Not me, not you. So, let us pray first. We have to pray according to our culture and tradition. I always want to use this platform, like I always say. I'm not in a haste. It's not about how many people watching, but I just want the message to be documented and be spread all over the world. That's my job. To make sure I am keeping every information about our culture and tradition documented. Wherever it's coming from, wherever I get it, whatever it is. Because our culture and tradition will never die. They will never perish. It has to stay. It must stay from generation to generation. That's what I'm saying, and that's why I'm here. So, now I'm going to find a pumakia. I was sitting in Abiaquamo. Naya Jafia. When you went, and you watch or you go, Oji. Take a look at him. Because can't you with Oji? It's a poem demented. Biko na-enwere iwe eje nweta ọjị ịma na ọjị bụ ihe isi ife niile a na-eme ka e wee
ka anyị wee kpọkuo ndị gboo. Ọjị ka anyị ji eme mbọsị ọbụla anyị bịa anyị ga-agọnata ọjị. Ndị gboo abịakwanụ m ọkwa na platfọm unu ka m nọ. Ọkwa na platfọm unu ka m nọ wee na-asị unu biko unu bịanụ n'oge unu erugo n'ọnụ nwe ihe a na-eme na ọkwa onye ozi unu ka m bụ. Abịakwanụ m ejikwa m nzu n'aka wee bịa. Ndị gboo ekenekwa m unu, ndị mbụ na ndị egede ekenekwa m unu. Ọkwa nwa unu na-ekwu, ọnwa unu njide na-ekwu, Njideka nwa mmụọ ji ekwu, ọmụwa na-ekwu. Abịakwa m ike n'ụnụ n'ozi unu na-ezi m n'ozi m na-ejere unu mgbe na-asụ unu dodododo. Unu si n'elu bịa, si n'anị bịa, si n'ebe ọbụla unu nọ wee bịa, ekene m unu. Chukwu okike ekenekwe gị, odogwu na-aga ekene m gị. Ofu onye a na-asị unu abịa na-agụbata mgbada wara ọsọ, ejikwa m nzu wee bịa maka na aka na-ama nzu anaghị amakwa unyi. Ọ ihe m na-ekwu okwu ya. Ebe anụnwa anyị bịa n'ụtụtụ anụnwa ma ọ na-efife ebe onye ọbụla nọ na wherever you are, I'm just praying according to our tradition. We use, this is clay, white clay. Whenever you hold this, it signifies like purity, clean, sacred. That's what it is. It's like you are using it to bring like unity, like showing pureness. That's what I'm doing right now. So before I explain whatever is here, this clay, we use it a lot to pray in our traditional religion. Or anybody can use it, actually, anybody. It means when you are holding it, spiritually it represents purity. Any spirit that is there, any spirit you are calling, holding this, knows what it means. I'm saying that it represents clean, like purity, like you are worthy, even though you are not even clean enough to stand before them, before Almighty. But you are just using this to tell them, please, in as much as I am not worthy to stand before thee, look at what I'm holding. To forgive me, but listen to my prayers. So that's what it means. Because our job here on this platform is to explain everything. Because a lot of people are seeing everything we are doing in our traditional religion as evil. They are not evil. That's our way of doing things in the olden time, even to present. That's our way of calling our gods. That's our way of worshiping. That's our way of praying. That we use symbols. We use natural things around us to denote things, to represent things. That's exactly what it is. Anyị na-eji ife niile na anyị n'akụkụ wee na-akọwa ihe omenala anyị. Ihe niile na anyị n'akụkụ bụ ife Chukwu kere eke, nwechara ife ọ na-arụ na omenala Igbo. Ịma na asị na ebe onye bi ka ọ na-awachi. Ife ọbụla anyị nwechara ihe ọ na-arụ. No na anyị nwe amarọ, because na anyị rapụchara ife niile bụ ihe Chukwu nyere anyị, ihe Chukwu ji wee gọzie anyị. Wee na-achụ shadow, wee na-achụ ife adịrọ anyị nso. So onye maka nji wee bịa, na-abịa na platform anụwa, ị na-abịa na-akọwa ya, ọ dị documented.
So nke a bụkwa ife a na-akpụ ya bụ uhie. Ọkwa ifuru ya edo. Ụfọdụ na-akpụ ya afa dị iche iche. So edo anụnwa ifukwa na anyị na-eji ya ekpe ekpere. We use it to pray too. We use it to ask our ancestors and ask the spirits and ask Almighty God to use it to destroy anything evil around us, especially those things we think that are so bad, those heaviness, those things that we could not even deal with. We ask them to use this to bring them down. We ask them to use this to like cleansing our environment, cleansing ourselves. We use it in different rituals. This is alligator pepper. Asina ose ọjị. Ifuru ose ọjị, ọ ife a na-akpụ ya n'Igbo. Ose ọjị anarakwa na-eji iji ihere, ọ ihe m na-ekwu nke m. So in our tradition, we use it a lot for cleansing too. We use it for so many things. So it's one of the major things we are using. We even use it to cleanse before we can even do anything. It's one of the things that is so important in so many rituals. So it's not just a common seed. We eat it, we use it to pray, we use it to perform a lot of crossing, uncrossing, a lot of things, a lot of rituals, as you can see. And before you use this, you cannot break it in front of you because it has this thing, seed you are seeing is so powerful. You cannot understand and you cannot underestimate the power of alligator pepper. So before you use it, like now, I'm about to use it. Let me keep this in. You see how it is. If I want to break it, I have to put it by my back. In as much as it's very, very strong, sometimes you can't even, it takes time to open it. So you have to struggle a little bit to open it, like I'm doing right now. So I have to open it from behind and bring it. Look. You see? And this is kola nut. In Igbo land, we use kola nut to pray. We use it to do a lot of rituals. We use it to call our ancestors. We use it to do all kinds of judgment in the spirit. We use it to do all kinds of crossing, uncrossing. We use it to cleansing. We use it to do dedication of all kinds. Even in so many festivals, so many ceremonies, both in the Christendom too. It doesn't matter the religion you belong, we recognize kola nut as a sacred nut. Though in other places they eat it, chew it like any other fruit. But in Biafra land, in Igbo land, it's a very sacred seed. You don't just eat it anyhow. So the reason I took time to explain everything here is for you to understand how important our prayers in traditional religion is.
It's not just anyhow things. It's not dirty. It's not bad. It's not like so much unrefined or diabolicals like a lot of people say it. That's why I always take time to come to this platform to explain all this. So as we are going to pray now and as we are going to do the ritual, excuse me, whoever that will hear this prayer and wherever you will hear this teaching, please share it. As you are sharing it, may the gods of our land bless you. May Chukwu Okike Abioma, the God Almighty, may He bless you so much that you cannot even imagine in your life. Okike kere ụwa nekwa alligator ka nji. Mmụọ ose ọjị nara ejiji ihere. Ya ka nji were gị wee na-eficha wee na-asị gị ihe ọbụla ga-ebute ọgbata ufe na ihe anyị ga-eme taa na nkụzi anyị ga-akụzi taa. Asị gị bịa buchafu ya na ndụ anyị. Ise. So otu a mere ka m ga-etufu ya outside. So when you use it to cleanse, you try to trash it. Agbakọ ụmụ ndị enu gbakọ ndị anyị wee na-asị unu biko nekwenu edo ka m ji wee na-asị unu were edo a ihe ọbụla bụ ihe siri ike na ndụ m, ihe ọbụla bụ ihe siri ike na ndụ ụmụ Igbo ebe ọbụla anyị anara, wherever we are, every Igbo man, every Igbo woman, even our children, even our kids, even the unborn children, both physically, spiritually, I'm asking in this platform of our ancestors that you, Almighty, will make it soft for them. Make it easy for us. Use this Edo to destroy any hard thing, any unforeseen evil, any kind of evil eyes, any kind of bewitchment. Is it from a man, a woman, spirit, and powers? Wherever they are coming from, we ask that you use this Edo to soften it and destroy them and break every evil clothes and every evil garments and dark garments they have used to tie us. Use it to destroy them and break them. You see how I'm doing it? Ise. Ihe ọbụla bụ ihe siri ike na ndụ anyị, ihe ọbụla bụ ife ekwere ekwe, ya bụ ife ekwere ekwe na-enye anyị nsogbu, osi n'elu osi n'ala, osi n'aka nwoke, osi n'aka nwaanyị. Ọ kachasị n'ebe onye isi anyị nọ bụ Nnamdi Kanu. I pray that our ancestors will soften this case. I pray that our ancestors will go for him and soften the hearts of those who are holding him. We cannot fight this war. It's only our ancestors that can fight it. Let the mouth of the gods speak to soften the hearts of any man or woman holding him. We don't have weapons. We don't have evil. We don't call for war. I'm standing in this, my ancestral page, to pray that whoever among them that is holding him, that will hear my voice today. Remember, I'm not the one speaking. The gods have spoken. Please release their son. I beg you. I don't have any evil in my heart.
I love you. I wish you peace. May the peace that surpasses any other thing surpasses everything on earth be in your heart. Soften your heart. May you find a reason without looking behind, without thinking twice, why you have to release him. I beg you. Please, release Maazị Nnamdi Kanu. I'm begging you. I'm using this my ancestral page. This is not what I have come to speak this morning, but I don't know why it constantly keep coming. I beg you. Anything the Igbos have done to you, or you think we have done, please forgive us and release our son. And I thank you in advance as you are doing that. We have not come for war. We have not come for war. We come for peace. That's all I'm saying. And I know you will hear me. As you hear my voice, think about it. Think about that little voice speaking inside you. You have all the armors. You have all the guns, every war equipment. You have them. But please, do not kill him. Do not kill him. Do not kill him. I'm begging you. For peace and unity to reign in this country, Nigeria. Do not kill Nnamdi Kanu. Let him go. I'm begging you. I've come to pray. But this message is just coming. Please, release him. Whoever is behind it, may peace reign. May peace reign. May peace reign. Do not kill him, so peace can reign. I beg you. I beg you. May Chukwu Okike Abiama grant you the softness of your heart, that natural love, that peace in your heart, so you can find a reason to release him. In Chukwu Okike Abiama's name I pray. Ise. Thank you, our president, as you are finding a reason to release him. Please don't kill him. I beg you. Do not kill Nnamdi Kanu. I'm begging you for peace to reign. I know that this particular video will come to you. And as you are listening to me, as you can hear me, may you please, sir, listen to my little play. I beg you to release him, please. Don't listen to anybody that is telling you anything. Please. Thank you, sir. He said. I don't know why I come to preach for something else, but the Spirit have spoken, and so shall it be. He said. Okike kere owe ekenekwe gị. Wee na-ayọ gị n'isi ụmụ Igbo niile. Wee na-ayọ gị n'isi niile ndị na-eso m. N'isi niile ụmụ okorobịa na ụmụ agbọghọbịa niile bụ ndị Igbo, ndị Biafra niile. Wee na-ayọ gị si gị Chineke nna ka ị na-echekwawakwa anyị ebe ọ bụ na anyị nọ. Nekwe na nji nzu n'aka, maka na aka na-ama nzu adịghị amakwa unyi. Ya ka nji asị gị Okike kere ụwa ka ị chekwaba anyị, ka ị dube anyị ebe ọ bụ na anyị nọ.
ịhụnanya na nghọta ka m na-ayọ gị n'isi anyị, ogologo ndụ na-arụ isi ike, akụnụba na ihe eji enete ndụ anya. Ebe ọbụla onye Igbo ọbụla nọ, ha nọ n'ugwu ma ha nọ na ndịda, from the east, west, north and south, all four corners of this earth, I'm begging you to bless us, to guide us, to protect us from the hands of the enemies, to destroy and break every evil hands holding us, to destroy and break every chain holding us, to destroy and break every omen, every evil eyes, every dark garments, everything evil that is holding the Igbos, wherever they are, home and diaspora. I'm begging you. Ọfọ ndụ ka m na-agọ n'isi ụmụ Igbo niile, ogologo ndụ na-arụ isi ka ihe nna ayọ ise. Asịkwa m biko, mmụọ niile dị na be anyị akpọlitekwe m ọnụ. Wee na-akpọlite ndị elu, na-akpọlite ndị anị, na-akpọlite ndị mbụ na ndị egede, na-akpọlite ndị anyanwụ, na-akpọlite ndị ikuku, na-akpọlite ndị mmiri, ebe ọbụla ha nọkwara. Asị m unu siri n'elu bịa, siri n'anị bịa, bịanụ bịa za m oku. My ancestors apakwa m ọnụ. I'm calling on you to come and guide us, to rise and guide your children. Guide us wherever we are, from the east, west, north, and south, all four corners of this earth. I'm calling on you to help us, to guide the Igbos wherever we are, to bless us, to remove any evil hands holding us, to break every chain holding us. Ise, ise, ise. Agbakukwe m okike kere ụwa. Ọbụla dị ndị enwere ọnụ ha na-eri, ọbụla dị ndị arụ adịrọ n'ụbọchị nke taa, wherever they are, I'm begging you, God, to go and heal them. Agbakukwe m ndị mmiri, oke osimiri agbakuo gị, nne osimiri agbakuo gị, ekekere ụwa agbakukwe gị, ndị mbụ na ndị egede, ndị ichie ebe nna m, ndị ichie ikwu nne m, ndị ichie Amerịka nọ na ya, ụmụada na ụmụ ọgbụ ikwu nne m, ụmụada na ụmụ ọgbụ be nna m agbakukwe m. Mmụọ niile na-ejere m ozi na mmụọ niile na-ejere ozi agbakukwe m. Asịkwa m unu na-ekwere na aka na-ama nzu anara ama n'ụlọ, ka unu bịa chekwaba anyị, ka unu bịa duwe anyị, nye na anyị udo n'ime obi anyị, ka anyị biri n'udo na ihe m bịa taa ikwu okwu ya. Ihe nji wee bịa taata bụ ịga ọfọ ndụ n'isi ụmụ Igbo, ebe onye anọ n'isi mmadụ niile nọ n'ụwa, si gị okike kere ụwa, ọkachasị n'isi ụmụ Igbo, bịa zọba anyị, bịa duwe anyị, napụta anyị n'aka ndị iro, napụta anyị n'aka ajọ nwoke na ajọ nwaanyị, napụta anyị n'aka ndị ihe ọjọọ dị iche iche. Ebe ọbụla a kpọrọ anyị oku, asị gị onye nwe m jee zachitere anyị, ndị mbụ jee zachitere anyị, ndị gboo jee zachitere anyị. Mmụọ niile Igbo ji akwa na mmụọ niile Igbo ji aga, asị m ụnụ kunienu, onye ararụkwa n'ụra. Asịkwa m ụnụ kunienu, dee nne na ode nna anụ, kunikwenu, kunikwenu na akwa achakwanụ n'ọdụ igu, mmiri amakwanụ mmọnwụ n'iru, chie were na ejije ehihie jie n'ala Igbo, si unu kunikwenu. Mmụọ niile Igbo ji eme ọnụ, asị m unu kunikwenu. Na ọ bụrụ na nwata chọba nke ọ bụrụ ajọ ihe, asị m unu kunikwenu. Nya ka m ji nzu a n'aka wee na-akpọbata unu n'ofu n'ofu. Amazikwa m aha mmụọ niile nke m ji amazụ aha mmadụ niile, mana asị m onye akpọrọ ya kpatakwa ibi ya. Nne m eri ama akpọkukwe gị, nna m eze nna ya akpọkukwe gị, oji nne m akpọkukwe gị, eze nna ya nna m akpọkukwe gị. Mmụọ niile ndị Igbo ji eme ọnụ akpọkukwe m unu. Asịkwa m unu kunienu, ka unu bịa chekwaba anyị ebe ọbụla ndị Igbo nọ, from the east, west, north and south, all four corners of this earth. Grant us love, peace, protection. Remove the evil eyes, hatred, envy, jealousy among us. Sisters are selling themselves for money, selling each other for money. What a tribulation. Oh yeah, Olisweke guru n'egwu. Why? Ndị Igbo, why? Why do we hate each other so much? Why do we hate each other? Why should we sell each other? We can't continue selling each other for money. I'm calling for peace.
Let there be peace among us. Let there be peace among us all over the world, diaspora. Let there be peace among you and your brother. Let there be peace, whether you like it or not. There must be peace, peace. Let the peace reign among us. Okwu udo ka nji wee bịa n'ụbọchị nke taa. Onye fụ nje anya kwuo na njọ dị. Onye fụ mmanya kwuo na mmadụ. Maka na afụ na-ekwuru ọnya na-ebute ajọ ọnwụ dị ebe niile. We die so young. We die mysteriously because of our evil. You will see evil, you will cover it, you won't say. It's a taboo, abomination. The spirit have spoken. Get up from your slumber and look for your brothers. Look for your sisters. Change your mind. Change the way you think. Change the way you see things. Change the way your evil mentality. That evil that pushes you to sell your sisters, to sell your brothers for money. What is that? Where is the love? Where is the fear of the gods? Things are falling apart. But whom do we blame? The gods are not to be blamed, but man. You and me. Things are falling apart. Everybody is talking. Sisters are selling themselves. Brothers are selling their brothers. Sisters are selling their sisters for money. Everybody is responsible for what is happening to us. Either from the way you are talking, either from the way you are seeing things, even from the way you go behind each other. When you see your sister doing very well, you start saying all kinds of evil. You start planning how to bring the person down. When you see your brothers going on, you guys will gather together how to bring them down, how to put them down. Our ancestors are telling you now to stop. It's evil. Abomination. That's what it is. As you can hear my voice now, as you can hear them speaking, they are saying that you have to stop. Don't become Judas in every aspect of your life. Don't become Judas. Do not become another Judas in Igbo land. What is happening? They are asking what is happening. What is happening in Igbo land? What is happening in Biafra land? Why are you selling your sisters? Why are you selling your brothers? The spirits are asking you that is watching me. Why are you asking why they are speaking? They have spoken. There is nothing you can do about it. Change your way. Why are you selling your brothers? Why are you selling your sisters? You gotta understand one thing. You will die mysteriously. Whatever evil you do must come back to you. You can never run away from it. Never. The spirit have spoken. You rather change or you face the consequences of what you are doing right now. Things are so hard because of a reason, because of you. You watching me. You have used the money they have given you to take care of the poor, to take care of yourself.
The poor are dying, but the rich are getting richer, selling their sisters and brothers and becoming so happy, becoming nonchalant about it. Whether you like it or not, whatever you do, whatever goes around comes around. You gotta remember this day that I have spoken to you. Change your way. Change your way. Stop pulling each other down. Stop pulling your brothers down. Stop pulling your sisters down so you can live long. Let's bring peace. Let's make peace. Peace is the only way to go about it. Love is the only way to go about it. It doesn't matter the amount of charms you have in from head to toe. It doesn't matter. It doesn't matter how many club or society you belong. It's only peace that can restore peace in Igbo land, in Biafra land. So as you are hearing my voice this morning, I want you to think. Think about yourself, the way you are contributing to the downfall of everybody in Igbo land. Think about your life. I said to think about your life. It doesn't matter whom you are. How are you contributing to what is happening to everybody? Are you happy the way everything is happening? There is no security. There is no love. There is no money. There is no food in our land. Who is responsible for that? Is it you? The Spirit have spoken. You gotta change your way. You gotta go back to your life and think about what you are doing. How you are selling yourselves and how you are selling your brothers and sisters for money. You gotta understand that whatever goes around must surely come to bite you. Evil is evil. The Spirit have spoken. Don't underestimate what I'm telling you right now. You may not like the way it sounds, but truth is bitter. Truth is always bitter. Come to think about it. What are you doing? Why are you selling each other? Why are you selling your brothers and sisters for money? Why are you killing each other? Why are you killing each other for money? I'm just asking you, why are you selling each other for money? Why are you selling each other for money? Whatever you are doing, you must bear the repercussion from generation to generation. Please share this video and let everybody hear my voice. The Spirit have spoken. There is a thunder voice in the forest. There is a thunder voice in the cave of the perished and harmed souls that are crying for you for what you have done. There is darkness in the land for what you have done. There is so much horror. There is so much fear. There is so much death. There is so much tribulations in the land for what you have done. You know what you have done. And the Spirit have spoken. The oracles have spoken. Take it or leave it.
you know what you did. You know what you did. May Chukwu Okike Abịama forgive you and forgive me, all of us. May we change our evil way. May we change the way we deal with other people. May we change the way we treat each other. May we change the way we sell each other for money. So the land can be healed. So peace can reign in the land. So that the spirit can be appeased. It's a taboo. It's an abomination for sisters and brothers to sell each other for money. The spirit have spoken. And so shall it be. Ise. For those who cannot understand, I'm using our heavenly language, our supernatural language, the Igbo language, to pray. When we use this language to pray, things begin to happen. This is a kola nut. I may speak a little English, but our ancestors are praying right now, and they are around here. They can only speak through me. Okekere owe ekenekwe ngi, ọbasi bi n'enu ekenekwe ngi, Chukwu okike ekenekwe ngi. Ekenekwe mu ndị enu, kene ndị ani, kene ndị anyanwụ, kene ndị mbụ na ndị ekene. Ekenekwe mu ndị ikuku, kene ndị enu, kene ndị ani, kene east, west, north and south, ekenekwe mu ndị mmiri, kene ndị ọgbanje, kene ndị dada, kene mmụọ niile na-apụ apụ, na-abata abata, mmụọ niile dị n'ụwa, ekene m ọnụ. Asị m onye akpọkwara ya kpọta ibe ya. Ekenekwe m ndị ichie ebe nna m, kene ndị ichie ikwu nne m, kene ndị ichie obodo nna na ya wa Amerịka, kene ndị mbụ na ndị egede, kene ndị mmụọ niile nọ n'ụwa. Ekenekwe m mmụọ niile so m wee na-ekene ụmụada na ụmụ ọkpụ be nna m, na-ekene ụmụada na ụmụ ọkpụ ikwu nne m, ụmụada na ụmụ ọkpụ Amerịka nna m, ekene m ọnụ. Mgbe na-ekenezi nne m oji, na-ekene nna m eze nna ọkpara ọnyịnya, ekene ngị, ọkpara ọga ekene ngị. Ụmụọdụ nka nna m ekene ngị, uju nkwa nne m ekene ngị, nne m eri ama ekene ngị. Mmụọ niile ụga ji eme ihe ekene m ọnụ, mmụọ niile na-apụ na ụga ekenekwe m ọnụ. Amadi ọhịa ekenekwe ngị, ogwugwu ekene ngị. Ndị mbụ na ndị egede ekenekwe m ọnụ, rasị ekene ngị. Nna m obizi ekene ngị, nne m agwazi ekene ngị. Eze nwaanyị nwe mmiri ekenekwe ngị, eze nwoke nwe mmiri ekene ngị, nne mmiri m ekene ngị. Mmiri chi niile ekene ngị, chi m na ọra ya ekene ngị, nkume mmiri ekene ngị, agwụ ehi ekene ngị, agwụ som ekene ngị, chi m ekene ngị. Ọra niile mụ na ha so ekene ngị. Mmụọ niile nọ n'ala Igbo ekene m ọnụ, ndị Igbo na ndị egede ekene m ọnụ, mmụọ Enugu steeti ekene m ọnụ, mmụọ Anambra steeti ekene m ọnụ, mmụọ Imo steeti ekene m ọnụ, mmụọ Abia steeti ekene m ọnụ, mmụọ niile ebe niile ndị Igbo nọ ekene m ọnụ, mmụọ mana diaspora, mmụọ niile mana Amerịka anụnwa ekene m ọnụ, maka na ebe onye bi ka ọ na-awachi ya na nzọdoro okwu ya na Amerịka ekenekwe m ọnụ. Ejikwa m ọjị n'aka wee na-asị unu si n'elu bịa, si n'anị bịa, si n'aka nri, si n'aka ekpe, ebe ọ bụla unu anọ na unu bịakwa na unu si n'ikuku bịa, unu si n'anyanwụ bịa, unu si n'ikuku, unu si na mmiri, ebe ọ bụla unu nọ, from the east, west, north and south, all four corners of this earth. Bịanụ. Ọfọ ndụ ka m bịara ịgọ. N'isi ụmụ Igbo niile, n'isi ụmụ Biafra niile, n'isi Nnamdi Kanu, n'isi ndị niile na-achị ọchịchị na Naịjirịa, ọfọ ndụ ka m ji bịa. Maka na asị m ebe bere ugo bere, nke isi ibe ya ebere, nke kwapụ ya. Asịkwa m onye biri ibi ya biri. Mana nwannụnụ nọ na ngige n'egwu, ngige n'egwu, nwannụnụ n'egwu.
na asịkwa m na nwata chọba nke ya ga-abụkwa na ajọ ihe, na onye ọbụla sị na mụnwa bụ Njideka nwa eze nna ya, nwa eze nna ya, nwa m ọji ekwe eze nna ya, nwa Eriama, nwa m Ujunkwọ na Umodinka, na mụnwa bụ mmadụ ama ndị ndụ rụọ ihe m pụtara owe ero, ma ihe mụ na ndị otu m kwekọrịta, ma ihe Chukwu okike kepụtara m n'ụwa anụ ịbịarụ, asị m onye ahụ werekwa anị zere mmiri ise. Onye ọbụla si na ụmụ Igbo ama ndị nata na ha gara egbu anyị dịka ọkụkọ ebe ọbụla anyị anọ, asị ha were anị zere mmiri ise. Na ihe nnọkwa n'ụwa awa bịara egbu mgbukwa onwe ya na ebe bere ugo bere nkesa ibe ya ebere nke kwapụkwu ya nọọ ihe nnọ na ya. Na osisi ọbụla fụrụ anyị na-atụ nkwe ya sikwere gịnị n'etiti gbajiri si na anị foro nyapịa ukwuru anyị ise. Onye ọbụla na-agbachiri anyị ụzọ ọganiru asị ha were anị zere mmiri ise. Onye ọbụla na-agba ọfụ anyị ụfụ obi a na-afụ ya asị ha gịnị ha were anị zere mmiri ise. Ọ bịara egbu anyị gbukwa onwe ya ise na ọ bụrụ aja ekpere na ebe bere ugo bere nkesa ibi ya ebere nke kwapịa nye ezikweni ya osisi ọbụla ọ ga-eze. Asị gị okike kere ụwa chụbara anyị ndị iro, chụbara anyị ndị ajọ mmadụ, chụbara anyị ndị amụsụ nwoke, amụsụ nwaanyị, amụsụ ọcha na ojii ebe ọbụla ha nọ, na ndị uwe ọcha, ndị akari ogere, ndị ara ndị ihe mmadụ na-afụ ụfụ. Bịa ka ị bịa dokacha akwa ojii niile ha ji kpuchi anyị ahụ, kpuchi anyị anya, ebe ọbụla ha ji anyị eji chen, eji igiga, ejike iwe gbachi anyị, ebe ọbụla agbachiri anyị agbachi, asị gị bịa wepụta anyị aka ọbụla ji oke anyị gbajie ise. Onye fụrụ anyị wee na-ebe akwa wee sị na ihe ọma ama mmenata na ndụ anyị ya were anị zere mmiri ise. Ọ bịara egbu anyị gbuo onwe ya ise. Ka ha na-echere anyị ezigbo echiche, ihe ọma mekwere ha ise. Ka ha chọrọ anyị ndụ, ihe ọma ndụ ha dịkwa ise, ndụ ha fọkwa ise. Ka ihe ọma ọbụla niile anyị na-achọ ka o ruo anyị aka ise. Ebe ọbụla anyị tinyere aka ka ọ bụrụ ihe ọma ka anyị ga na-afụ na ndụ anyị ise. Ihe anyị nọkwa wee egwu gịnị ma ọ bụ ọsọ gịnị onye agha na nwanne ya, ka anyị ghara abụkwara na ndị gara nta wee tọọ n'ọnụ wee sị na ụkwụ nwanne anyị dịzi ka ụkwụ ele. Ndị mbụ na ndị egede agbakwukwa eme ụnụ ka ụnụ bịakwa nọnyere ụmụnne anyị, na ọ bụrụkwa ụnụ zipụ m ahịa bunye m nne ụnụ agara mmiri wee gakwasị m, mba, anara eme ya eme. Akpọkwa m mmụọ niile mma aha ya, maka na amazighị m aha mmụọ niile nke m ji amazụ aha mmadụ niile, mana asị m onye akpọrọ ya kpọkwa ibe ise. Ọ bịara egbu mgbukwa onwe ya ise na ọ bụrụ aja ekpere. Ogologo ndụ ka nna ayọ wee na-ekpe n'isi mmadụ niile, n'isi ụmụ Igbo niile, ọfọ ndụ ka nna ayọ n'isi onye ọbụla. Ndụ unu ga-afọrọ unu ise. Ahụ ọjọọ aha niile na-enye unu nsogbu ha ncha ga-adara dị ise. Ebe ọbụla unu tinyere aka ihe ọma ga na-eme n'isi unu ise. Ego ọbụla unu na-achụ unu ga-achụta ya. Ihe ọma niile unu ga-eme ga-aghọrọ unu eze ọchị. Onye ọbụla na-achụgharị unu ebe ọbụla unu anọ na onye ahụ ga-eji anị zere mmiri ise. Ndị ọbụla nọ na nsogbu ma ndị nọ na nga unu ga-apụta ise. Ihe ahụ bụ ihe i chere na ọma nke omume ka ị na-alụ ekpere ata ha ncha ga-ekwe omume ise. Ị ga-abịa nye testimony na peji a ise. Ka ị na-alụ ọnụ ya ancestors, asị m ọmaka mewe n'isi gị ise. Ogologo ndụ na-arụ isi ike nya dịarụ gị ise. Ihe ọma mewe gị, ihe ọma kụbara gị egwu na ndụ gị niile ise. Ụmụ gị ga-abụ ụmụ ọma, ha ga-etolite wee mara ihe ọdịnala, wee mara ihe akụkọ a na-akọ n'ihe ọdịnala, wee na-afụta ọdịnala asị ihe dị mma ise. Aka ọbụla chọrọ imebi ọdịnala anyị, aka aha tọkwa n'ala ise, anapụbakwa ha ise. Asị m onye biri ibi ya biri ise. N'ogologo ndụ na-arụ isi ike ihe nna ya n'isi anyị, n'isi gị gị nwa bụ onye na-ege m ntị, ihe ọma mewe n'isi gị ise. Ihe ọjọọ ọbụla ndị iro tụrụ n'isi gị ha ncha were anị zere mmiri ise. Ọchụ nwa ọkụkọ nwa adị ise. Onye ọbụla gwuorugo onu n'ọnwụ ya dakpurukwere ime onu n'ọnwụ ahụ ise. Ọkwa na ọfọ ndụ ka nna agọ n'isi onu, n'isi m, n'isi mmadụ niile, na ọ bịara egbu anyị gbuo onwe ya na ihe nna ekpe na ọ bụrụ aja ekpere ise. Asịkwa m ụnụ ebe onye anana ya were ihe ọma wee wube onwe ya arụ ise. Ọ bịara egbu gị gbuo onwe ya ise. Anyị anụnwa nzọdoro okwu ya nụrụkwa onu m, ndị mbụ nụrụkwa onu m.
ndị egede nụrụkwa onu m, ndị mmiri nụrụkwa onu m. Asị m unu bịakwanụ were ọjị anụnwa ka unu bịa gọọ ya n'aka unu, ka unu taa n'ogbe ka anyị nweta n'ibe, maka na enwero nke anyị ma na anyị bụ nwata anyị na-asa n'afọ n'afọ. I'm calling my ancestors to bless us, to guide us, to protect us in everything we are doing, to destroy the hands of the evil ones on us. Whoever that want us to die, let them die first, and let them enter into the grave they have done, and let them bury themselves, you see. Live and let's live. That's my prayer. Ọfọndụ ka m na-agọ n'isi ụlọ. Onye ọbụla rere nwanne ya, aka bikwe ya na ya were anị zere mmiri ise. We have to stop selling each other. Stop selling each other for money. Peace. Let peace reign in our midst. Let peace reign in our midst. That's what I'm praying. Long life and prosperity. Long life and prosperity. Long life and prosperity on your head. Long life and prosperity in our land. Let peace reign in our land. Let peace reign in our land. May Almighty Chukwu Okike Abiama bless everybody. Bless you as you are hearing this message. May you share it. May peace reign in Igbo land, in Biafra land. Let there be abundance in Igbo land. May the Chukwu Okike Abiama remove that horror from that land. May Chukwu Okike Abiama remove that tragic events happening every day, killings happening every day, murder happening every day. May Chukwu Okike Abiama remove it from our land. You say, Chukwu Okike ịnụkwa onu m, ọkwanụ ka ọha m n'ọnụ. Asị m ka udo kachasị udo chịwa na ndụ anyị n'ụbọchị niile nke ndụ anyị. Ise ekenekwa m ise. Ọkwa na ọjị ụlọ ka m na-agwakwara ụlọ. Nekwe na ya awakwanụ m ya bụ ọjị na enwere nwoke n'ebe a. Ọkwa na enwe nwoke nọ n'ụlọ, aga m enye ya ka ọ waa ọjị a. Na ọjị a gbakwara n'ịnọ. Anara ahafukwa omenala wee mewe omenelu. Ọkwa nkụzi ka m bịara ịkụzi n'ebe a. Nkụzi ka m bịara ịkụzi. Nekwe na ya na ọjị gbara ịnọ. Ka anyị nọrọkwana ogologo ndụ na arụ isi ike ihe nna ya. Akụnụba na ihe eji enete ndụ anya, onye biri ibi ya biri. Ọ bụkwa na ọjị agbaziri ndụ anyị gbazie, ma ọjị agbazikwa ya ndụ anyị ma gbazikwa ya, biko ọkwa na ọsọ onye agha na nwanne ya ihe anyị bịa. Ekele ka m jikwa bịa. Ogologo ndụ na arụ isi ike ihe nna ya n'isi anyị, n'isi mmadụ niile. Ise. Nekweni ya awụkwa anụ ma ọjị. Nekweni ya ha ncha chere iru n'elu. Ndị a na-ewerekwe nke ha. Nekwe na ọjị ndị a asị m ka ha kpughere anyị ndị iro ihu n'anyị n'ụbọchị niile nke ndụ anyị. Ebe ọ bụla ha nọ na ndị iro anyị kpuwe ha ihu n'anyị, ha dakpuru n'anyị. Ihe ọjọọ niile ha na-egbu isi anyị, onye ha na-egbu isi onwe ha, ha ncha dakpuru n'anyị n'aha Chukwu Okike Abiama maka mbe ise. Ka m tụpụrụ ndị a na ọjị. Anyị ka nọkwana na ihe anyị ji maka ya wee bịa. Anyị kpọbata Teresa Ọnụọra ka ọ bịa nyere anyị aka n'ihe anyị na-ekwu maka ya. Ọkwana anyị kpọbata Teresa Ọnụọra. Ekenekwe m ụlọ. Teresa Ọnụọra ka ọ bata bịa kwutọpụ nke fụ ọnụ na ọ na-akị ya mma n'ọnụ.
peace in our land. Stop selling your sisters for money. Stop selling your brothers for money. We must live in peace. In Biafra land, let there be peace. Let peace reign among us. The Spirit has spoken. This is today's message. Love and peace. Love and peace. Love and peace. Whether you like it or not, you must change your way. The way you sell your brothers, the way you sell your sisters for money. Please comment, share this program, share it. Facebook, I have no copyright of this music. Peace, let peace reign in our land. That's what I'm saying. Let peace reign in our land. You can call me on 301 820. Facebook, stop messing up with my Facebook, stop messing up with my program. Facebook, stop messing up with my program. I don't have any copyright of this music. Let peace reign in our land. Stop selling your sisters for money. Stop selling your brothers for money. The Spirit has spoken. You must stop it. We will keep preaching it until it gets into your head. Stop selling your brothers for money. Stop selling your sisters for money. Stop selling your sisters for money. Stop selling your brothers for money. Stop selling yourselves for money. Let there be peace among us. Wherever you are hearing my voice, from now here in US, back home, all over the world, diaspora, east, west, north, and south. Stop selling yourself for money. Stop selling your brothers for money. Stop selling your sisters for money. The Spirit has spoken. Change your way, change your way, change your way. You know how you are doing it.
yourselves for money. Stop selling yourself for money. Stop selling your sisters for money. Ndi Biafra, wherever you are, change your ways. The Spirit has spoken. You gotta change your way. Stop killing each other. The land is filled with blood. Blood everywhere. Abomination. The lions are crying. The lions of Biafra are crying all over. All the states in Biafra land, hear my voice. The Spirit has spoken. Stop killing each other. Stop selling each other for money. The Spirit has spoken. There is so much darkness in our land. There is so much hatred in our land. There is so much horror in our land. You gotta stop what you are doing. Stop selling yourselves for money. I told this lady to stop calling me, but she, oh, Chama, I don't know. That time you're alive, that's when people start calling you. Oh. I'm sorry. Please stop calling me on the phone. Stop calling me. Just share the video. Share it. Stop calling me. Stop killing each other. Stop killing your brothers. Stop killing your brothers. Stop killing your sisters. That's our topic today on this platform. You gotta stop killing each other. Okay, I think we're gonna end this video because I don't want it to be too long before Facebook start their problem. So as we are rounding up this morning, may Chukwu Kabiam grant us the happiness and joy, grant us the spirit of love, grant us unity among us, and grant us that power and heart to stop selling ourselves or selling each other for money. We have to avoid that. Spirit has spoken. Whatever you have done against the land must surely come to bite you. Abomination is abomination and taboo is taboo. It's against our tradition to sell each other for money. That is slavery. The slavery time is over. Stop it. Stop it.
Things are falling apart in Igbo land. There is so much darkness over there. There is so much horror because of you, what you have done. Shedding of blood and shedding of innocent blood. You gotta stop killing each other. You gotta stop hating each other. And stop selling each other for money. And this is the message they have brought to you today. From this platform, Sticker House of Destiny. May Chukwu bless you now and forever. You say.